Today, we're having a great fight between two wonderful warriors of different class. From my right hand side, I have a man who has fought 200 fights over the years. 150, ran away in 30, destroyed 50, and blinded 1. Here comes the man of the timber and caliber, Onye Obodo, the iron breaker. Now, I present to you, from my left-hand side, the champion of a Taketa community. He is a man of timber and caliber also. He has fought 200 fights over the years, killed 100, crippled 50, paralyzed 30, broke the spinal cord of 20. Child. Destroy the kidney, the liver, intestine, and money of 10. There is God. Oh. A super champion of our time. I give you Bazooka, the bulldozer destroyer. That is the man. That is the Bazooka. That is the man. Obodo na singi jebe ọgụ atụ n'ụjọ na-akwụ gị n'azụ. Obodo n'ije anụ ọgụ. Bịanụ nso. Bịanụ nso. Digo ready. Ka afọ aka gị. Ka afọ aka gị. Ọgụ. I present to you the undisputed champion of the general community, Obodo the Iron Destroyer. I like him, your acting. People, a very big actor.
ịma nna agazi n'ogbe onye ọbụla na-etu m obodo dị champion a na-aka akụkọ m n'ihu ogbe. You think say you dey wise? Udo m na-ede. Eji m your balance bịa. All your balance ka m bụ enye gị. I like him, your acting the very, very good, very, very superb. Hey, maka bụ mụ imeri gị. Akọ m ka a na-akọsị. O zuru ezu. Hey, na ka nsu wee nwa ịmara inwe wait. Na obodo ka na-emezi ebe a na. Ụlọ anyị nwa osoro dị agreement mụ na ya. Ma ọ wee tụ ụtọ ka ọ dịrị. Ịmụ ọ ụra amezi ndị mmadụ na nwa. Aga ya si na-ejo nso. Okay, ihe adịkwa ụla iwere nye m sa mkpa ka na-eme na. Ka na-emezi ebe a na. Yeah, just ka ọ dị ka dị tin. Obodo agreement mụ na gị ụlọ iso na agreement mụ na ka na-emezi na. Ya ka ọ tụ ụtọ nụ. Onye ọsọ tụ ụtọ ịla ekele ya. Ọlọ na odo na ebi ya mara mma. Thank you for banking with us. Ọ bụrụ nke ụla. Ombo dị ana ka na-eme na. Onye obodo ntị mana mani ike mụnwa dachi mụnwa tantam onye obodo nụ kampam si ebe a pụọ asaka ahụ ọda mbịa ka ịkọ. Shot by the Ghana Victors.